Yeah, welcome back once again. The banyi ndewono. Oh, ginachi watakwakuka. Nambe gara aga in our previous class, we listed the 36 Igbo alphabet. Mkweredemedi Igbo had the iri ato nisi. We poptakwa ha note one after the other. We took them last time. I could see natata. Na anyị ga-eji mkpụrụedemede ndị a wee mebe okwu Igbo ole na ole ha ncha niile ha iri atọ na isii, the 36 alphabet. We're going to make some Igbo words with them today. Please stay with us. Ndị be anyị ka anyị gbapụ n'ọsọ. So we've made out words from those Igbo alphabets. Anyị jila mkpụrụedemede ndị a wee mepụtakwa, and as you can see, the alphabets themselves are underlined where they appear in the words. Okay, we're going to take them one after the other. Nke izizi, aka. Aka means hand. Hand, aka. B sound, bia. Bia, to come. Come, bia. Chi, cheta. Chi sound, cheta, to remember. Cheta. D, odo. Odo. This is O sound and O sound. We are concentrating on the alphabet D sound. Odo. Rope. Rope. Egbe. This is gone. It can also be pronounced as egbe, kite. But we'll look at this when we get to Oda. Mgbe ememaka Oda asụsụ Igbo. Fe. Ofe. Ofe. Soup. Soup. Ofe. G sound. Gịnị. G. Gịnị. What? That is the question. Gịnị. What? Ịgba. Ịgba. Drum. Ịgba means drum. Drum. G sound. G. Agha. G sound. Agha means war. Agha. War. Agwa. Agwa. Character. Or we can also call it agwa. Beans. We also look at this when we get to Oda asụsụ Igbo. A sound. Aha. Aha means now. Aha means now or name. Aha in Igbo language. Aha means now. The next one, iri. Iri. Iri means 10. When you begin to count in Igbo language, 10 is called iri. A sound. Eta. Eta. Folk tales or folk tale stories. Eta. The next one, G sound. G. G. G means yam. Yam. G. K sound. Okara. Okara. Okara means half. Half. Okara. This is O. Then B sound. Akpati. B. Akpati. Akpati means casket. Okay? Akpati means casket or box. Or in Igbo language, box or casket. Akpati. B. Kwe. Ekwe. Ekwe. Kwe. Ekwe. Wooden gong. Wooden gong. Ekwe. Next one, le. Ule. Ule. Ule means exam or text. Exam. Me sound. Omume. Omume. Character. Omume. Character. Ne sound. Ndo. Ndo. Ndo means life. Ndo. The next one, nge. Aṅụrị. Aṅụrị. Nge. Aṅụrị. Look at it. Aṅụrị. The next one, nwe. Nwa. Nwa. Nwa means offspring. Nwa. Offspring. Nye sound. You have onya. Onya. Onya means trap. Trap. That is onya. You have oke. Oke. Mouse. Okay. Mouse. Next one, oka. O sound. Oka. Oka means maize. Oka. Maize or corn. The next one, p. P sound. Pota. Pota. To come out. Pota. Come out. Re. Nri. Nri. It means food. Nri means food. Se. Ose. Ose. Pepper or chili. Chili. Chi sound. Echa. Echa. Echa means crayfish. Echa. T sound. Ute. Ute. Mat. Ute means mat. Mat. Ute.
Then U sound. Ugbo. Ugbo. Ugbo means farm. Ugbo. Farm. Farm. O sound. Okwa. Okwa. Okwa means breadfruit. Okwa. Breadfruit. V sound. Mvo. Mvo. Mvo means fingernails. The fingernails. Mvo. Okay. We sound. Iwe. Iwe. Anger. Iwe. Anger. Okay. We sound. Iwe. Ye. Oya. Oya. Sickness. Ye sound. Oya. Sickness. Okay. Z. The last but not the least. Ozo. Ozo. Ozo means door. Ozo. Door. So far so good. We've made words from the Igbo alphabet and we've seen where they appear in different words. Anyị apụgo okwu ndị a anyị mepụtara site na mkpụrụ edemede Igbo. Ndị be anyị n'ebe a ka anyị na-apechi na nke tata wee na-asị gị jee n'ebe mkparịta ụka ka ị dekwara anyị okwu ndị nke ị nwere ike imepụta site na mkpụrụ edemede ndị anụnwa. Mana gị biko ka ibinye ya n'akara subscribe maka na ebe a ka ị ga-anọ wee na-enweta mkpọtụta anyị mgbe ọbụla anyị gbagotere n'ikuku. Please hit the subscribe button so that you will always follow up anytime we are on air. I remain your brother Chi Nwatakwaku. Ndị be anyị ga-emesịanụ.